the manjemono. Oborozi ihofo that na Mazzi Dibia na Ebremonso wa war is Okankega, which I was part of those people made video. Don't worry, no nature this full video. Cool one down. Oborozi ihofo na Ebremonso na Mazzi Dibia. Oboro Ebremonso na Mazzi Dibia na Abasa Ebremonso wa because Ebremonso never replied to him. Jekwana page Ebremonso today he has posted before Ebupu Alose na family and after Ebupu Ajogwa na family. Care for the impact of how that family are living now. Oboro ni homa na radu no oboro no nwa bundo ajo mmada una nwaro nke be eziokwu. Mana ihu no na like ewu as long as that thing is not coming from onyo no ma or onyo no like it. Oboro no edeka let's check the file no edeka no Reverend Fareji came back at the Jibu that and say yes o papa nya buwe ya no menkana. Mana as long as no oboro ya no onyo ozo melia. Uni asela lie no they against omenana. Wakenemu one of the crime Ebremonso community unu yejiwe talia kuno tabu. Alusi oburo nkege onyo obia nala onyo kpoya bia bula alusi onyo ha na ha bia na nkege. The person submitted themselves to willingly ka ha we nwe kege na ebupu that thing n'ezinụlọ ha. That is how the person submitted themselves. So unu na-ekwuzikwa this kineka anu unu na-ekwu. It is left for you. That they believe in Haneme Dilhamma. Let them continue to also believe that. Let them continue to also believe in Hana believe Kona Gala. Man, the truth in all of these things na ndị buy man kebe eziokwu. Ndị buy man kebe so just that na ha chọrọ ikwe. Na ha chọrọ ikwe lie to lie ha chọrọ ikwe nka. Ibutezikwa nke ọbụna hana like ọ na-aka yesi na-eso gị bomba to bomba ka ha make sure na ha dehumanize gị. Many of our people knows that na all these things they wrong. Unu na-ebute ajọ ọgwụ na corrupt ndị by that is what church is all after. Ebremonso nwere pastor ya bebe mmadụ je bebu alụsị ha dosan without the family's approval. A na-eme approval Ebremonso na-ekwu na onwe nke inwe na like rozene unu ananazi efe n'unu chọ ka bịa buli come and call him ka bịa buli ngwa na-ege this video enwele nke ịma na ha work si bịa bulu. After bịa ọ na-asọsọ agboro Mazzi Dibia ha nwa ka mfụ na onye dibia na challenge pastor na asị abịa ka ha jeje challenge for ifo vision. Ka ejeje wele vision challenge oke Mazzi Dibia ngwa na mmadụ one ka ị akpọta 100 ahụ ebe ị na-asọkwu nje challenge with Ebremonso kpọpụta mmadụ 100 ahụ mee the video gwacha ihe na ya one after the other post here on social media. Unu chọkwu nje mabaka. How many impact do you have in the life of people? Mmadụ one ka ị nọgoro aka mmadụ one nọ on your payrolls ọ bụrụ ndị Igbo your gullible followers na contribute lega ego unu ji eme abrakata abranu nwere eme. What other means of survival ka ya apụtasị na Mazzi Dibia nwa? Kedu ihe ọ na-produce? Kedu ihe ọ na-ele? Ohi ajụ onwe kedu ihe ọ na-produce? Kedu ihe ọ na-ele? Or is this or just a consumer? What are you producing and what are you selling? Obuno ka ajụjụ ọjọọ ayo na nenene this complete video one night nwoke me ka ọ dị. Nwachukwu biko ọ bụ na ịma Mazzi Dibia share this video ka o ruo ya ntị abeg. Ọ bụ na ị love ihe ọ na-eme ụtasụ ị love ihe ọ na-eme share this video ka o ruo ya ntị. Ama m na ọ ga-ewute ya ama m na ọ ga-ewute some ndị adị alike eziokwu but I'm here to say the truth. Mụ abụ nwa ndị ezumezu etere ude nsọ ka ihe ahụ m chọrọ ikwu. Mazzi Dibia afọ m video mere about Ebremonso. I went to work in that video as a brother. Biko patuo na that place echega. If that lane, that wing echeba abania. I'm a traditionalist too. I'm telling you the truth. If moves on at this game, if moves on at this traditional journey, or broad game, traditional journey. Patuo na this place echega. You know the reason why. Oh, the free kuche there. Mfuna no. Omo ihe isi na ibe chairman ndị omenala amara ko Anambra state niile ka ọsọ side gị ọ bụ na ọsọ Anambra state na iso na Anambra state chairman ma na gị me unu ada arụ ọrụ unu ọfụma mie nje agwa gị ya one day ezumezu
O nwere ihe ikwu isi na ide atụ mmadụ ụjọ na ị na-agwa mmadụ okwu n'iru antu taa ka mmụọ si eme. Ka m gwa gị first of all ihe Soludo na-eme, ama m na iwe na-ewe gị n'ihe ọ na-eme ọ dị sụa. Yes, o nwere dị perfect. 80% ihe ọ na-eme mụọ like ya, 80% mụọ like ya. Mmiri adịghị eri onye ọfụghị okwu ya. Number 1. Number 2, ọ bụ unu sanitize. Ọ bụ unu sanitize ndị chairman and all those things ọnụ na-eru n'okwu na ana Igbo sanitize omenala Igbo ka o si wee dị before. Ọ bụ n'ụta ka o si wee dị before ka o si dị kịta. Gọvanọ anwaghị ike ịbịa dead ya. Gọvanọ anwaghị ike ịrụ ọrụ a. Ọ bụ unu na-arụ ọrụ a. Ka emine ba sanitize ọ bụ unu na-arụ ọrụ a. Abịa n'Enugu steeti na. Before abịa n'Enugu steeti na. Unu wa bụ chairman bie na-enye distance certificate dibia. Ọ bụ n'ụta ka ọ dị na Anambra. Before me ihe mmadụ certificate ikwesịghị ịma ihe onye ahụ na-eme. Ikwesịghị ịma okwu akpọrọ ya. Ọ bụrụ mmadụ gbacha akwụna, ọ mmadụ si na be di ya pụta, ọ mmadụ zoketa afịa ga-agaziri ọfụtasị gị nya bụ dibia, nya bụ eze nwaanyị. Ọ bụrụ ụta ka o si wee dịrị mgbe gburugburu. Gwa ka m na-ajụ ihe ma nke bụ eziokwu. Ọ bụrụ na tapụ root anụ anyị nọ na anyị na-anachite, go back to your root anyị na-anachite. Ọ bụrụ na tapụ root dị mma, gọvanọ anwaghị ike ịbịa rụọ ọrụ anụnwa. Cheki ya na-eme na social media anụnwa na as chairman ihe eji mmọnwụ eme na social media. Nwaanyị na mmọnwụ na-egwuli egwu ụta ka ọ dị n'ala Igbo mgbe gbugbo. Ịbịa na obodo, ịbịa na social media fụ mmọnwụ ebe a na-apịa plank, mmọnwụ na-apịa plank na-anụ ọgụ all this why. Atinyewere ndị mmọnwụ anya na esi na gọvanọ atinyekwe ndị omenala anya. Why can't you guys work now na afọ ya na social media? Why? A na-emezi advert oke ite, na-emezi advert ọgwụ, na-egosi une, na-egosi cars. Ụta ka o si wee dịrị mgbe gbulugbo. Ije n'ebe a na-eme acha ele. Ifu ndị fọrọ na line, ije ebe a na-eme okwu ọbachi, ifu ndị fọrọ na line. Ụta ka o si wee dịrị mgbe gbulugbo. Omenala anyị na ọdịnala anyị na-anazi. Ọ bụrụ na ị na-receive message mụ nwa ndị ezumezu na-receive, ị kwesịrị ịghọta ihe m na-ekwu, but ị na-receive ya. When m na ga-abụrụ ofu na this missionary journey. Yes, I like him ihe ị na-eme, but I just want to correct you. Biko, agbana wen gị eche ịgba. Ka ya fụ na ịgba onwe gị egbe n'ụkwụ. You a wisdom, you a wise man. Ba n'ime onwe ka ama ka ga-esi wee sort this problem. Ka ama ka a ga-esi wee sort ya anụ eji atinyere anyị anya. Anyị wabụ ndị omenala ndị ọdịnala n'anya. Onye aka nche ịgwa gị. Ba n'ime onwe ka ama ka ga-esi wee sort ya. Ba unu nwere ọrụ kwesịrị unu kwenyere. Ka ọdịnala na omenala anyị dị mma. Ụmụ nwanne anyị na-epuru ichiri nachite anachitezie ka afọ na dị tapụ root gbachiri ike. Ọ bụrụ go back to your root bụ isi. All that root a eshikwere ike. Ka oshi ka a na-ezo ụmụ nwanne anyị. Common ọrụ mmiri 1.something million, 2 million. Ije n'ebe dị iche iche asị na onye a na-ele acha ele ebe anụnwa. Think about it. Na a na-ere acha ele ebe anụnwa. A na-ere ụkwụ abashu allegedly ka nsi wee nụ. A lot of messages in there received too much. It is better now I wake up, those are our roots, those are our land. Obro sons he preach. Those are our land, those are our land. All these fake dibias no, I should go inside. Chris wicked. Umaka ne kurite, agumar, dere kari. But how is the ego, whereby as any hand me fast lane na dibia. Na na puzo na ego, la puzo ka ha. I'm here to say the truth. Abana wenge cheba. Ban n'ime fix our land. Ban n'ime fix our tradition and culture. Ko wicked active. Obo not active. Governor Soludo and other Sakaga why night tomorrow man why night. I'm here to say the truth, Wachko. Ban n'ime ka dozie ba. Ban n'ime especially him mawuti here. Ishi na aja anwa. I'm here to say the truth. A lot of things in the kukale, but God do tano. Ba n'ime obo na arụ ọrụ unu ọfụma. Gọvanọ ama mbịatiela anya here. Ndị ọzọ na wine na ama na wine na. Ma na-eji anyị wee na-eme preaching. Obi na-agbawa m, it breaks my heart. Amfe ihe na-eme out the yeji omenala na ọdịnala na-eme yeye. Ndị isi ada arụ ọrụ, unu ga-afụ ihe na-eme na social media. O ji ọdịnala na omenala, afọk up, unu ama nkwu okwu. Ati ewezire gị anya bịa na social media na-ekwu okwu. It's not good. It's not good ọ dịrọ mma. Ọ bụ na ị na-eme ọfụma ma ntinye gị anya. I'm here to say the truth. I'm not when dog with the comment section open. Say your mind. Nyagazie Nwachukwu ihe ọma ga-emere anyị niile. Ụmụ Igbo niile out there.
all the whole Africans. Yoma Gemara, embassy, afọ embassy nkwo. Ise trust the process. So mena ọdịnala buze eziokwu nke ndụ aka ga-anachiteche ihe eji mara ndị Igbo ga-anachiteche ise